n'uche niile do na afọ ịgbagolo ebe ị na-achụta ego ịpụta ụtụtụ na-ebafu ka uche gị ga-adụ n'ụbụrụ ka ya sị ma sọkwana ya ewefụcha die wee na die for one day na ife a nọ n'ụlọ ọgwụ afọ bụ 1 week plus for one day na di hara lọ n'ụlọ ọgwụ afọ n'ife ọ na-emewodolo nwa ya nwoke bịa nọsi ọna ọsị m the next day na dọkịta kwunye a ga-aṅụ ọgwụ by 10 ya butelie nri n'oge di ekwalụ na ya nọgidela ebe afọ agụkụ kati a na-eji ekwu ego na o nwere ife aji ya ayọba ndị mmadụ no that woman of God bụ onye siri nri butelie na ya da ewenye aka maka na dọkịta si na amanye ya ọgwụ ma ọ bụrụ na o rere nri the woman wee bute nri wee na-efe die before die wee buru nri wee ghegala ọkpa wee bata the woman wee nebie wee bido wee gwabi okwu ọ sị ka ọ batala na-efe die ifele mebe die dọkịta wee kpọọ ya wee babalịa basịalịa ọ sị m for one day na di ya nọrọ n'ụlọ ọgwụ afọ n'eti anya nọọsụ ya na-alalụ n'ụlọ ọgwụ afọ for 1 week until nwa afọ wee pụsịa ya wee natara ya wee jelu wee nata wee chọ akpa ego enyi afọrọ ya wee si die ka ekwe na akpa ego kedu onye wele ego ọsị a na ha jiri ego enyi afọrọ aka ya ekwe ọma itekwa itie ife ya wee si oke na nsogbu adọrọ ya wee mechalụ wee do gba nkịtị na si ihe ọ na-akpa afọ bụ $5,000 na one of the zip maybe o mepere the zip malụ na o nwere extra money dị ebe afọ dị echekọla ego niile n'ịgafe is almost 300k not too something man is almost due to na ya gbakọrọ ego na ya letara papa ịghọtago na ya gbakọkwụ gain everything due to etu o si wee do ọsị m na ebe afọ ka iwe na wee banye afọ ebe afọ ka iwe na wee banye afọ nye were aka na-eju nwoke chaa nyebegidezie ọkwakati okwu nye chee mebi na mgbe ya na-agba ọsọ na ya lụzu ụdị akpa mebi na mgbe ya na-eme ihe a na ya ịgbagolo onye a na-eche so many things cheketesi ka mechakwa olu no ka chukwu belebele nya adụ ndụ mana shishi tọlọ na ejis akwa ịghọtago so nya wee kọbalụ the woman of God wee kọsịalị ya ka the woman of God na-asị ya even na afịa ọ na-azụ ekwesịrị ka ọ na-azụ ya with condition ọ nọ na ya gwesị ya na ya chọrọ igo machine ya ga-eji wee kwaba akwa n'ọkwa n'ihe na-ese this woman wee sị ya na mgbe ya gbara akwụkwọ na o nwere ndị ji machine wee bịala ya as gift na o nwere ife ya ji dị machine eme ya bịa bulie ka ọ na-akwa ka o wee kwaba dị akwa until o mee gịnị ogote nke ka o bughechie ọsị m ọkwa na ya this woman wee buru machine afọ wee bunye ya wee were wee na-akwa akwa as we speak na ya dị ime ọzọ ịghọtago ya dị ime ọzọ and n'ime ya agbagotego n'ihe bezila obi ji wee gbawa anya ya ji wee wepụ obi ebe die nọ ya ji afụtazi die ka esu nkwe na mbụ na gịnị mee ọlụgwụ ndị efa wee na-mpa mpa wee sị ya ma ọ dị aka ọ ga-akpasuche nyanwa iwe ya akụ onye ife kụsị anya ife ya bịa si na akpịa wele ego wee kwụọ ụgwọ ụlọ ọgwụ na-ega afọ odobede ntebụl ka a ji wee kwụọ ụgwọ ụlọ ọgwụ afọ o jele ọ nọrọ 1 week na-ege afọ ka eji wee nye nri n'oge afọ niile o dobe ka were yes ya na accept na n'ọnya maka na ọnya kpasuru ewo na faja niile bụ punishment ife o mere ọsị m nne ebe afọ ka anọ wee ya kwụrụ ọtọ gbanwee ịfụnanya niile ya nwee n'ebe dị sman nọ kwụrụ ọtọ disappear sị m ka dị ụgbọala pechalia mechin ya wee kpọọ nwanne nwoke wee yọbịa sị biko ya chọrọ ya ego ka ya wee gote lining na ndị otu ya ga-eji wee kwaba akwa so nwanne nwoke wee nye ya ego ya wee yuzu ụdị ego na kịta na ya na-akwa akwa na bie na ya na-enwe ọla ịghọtagodo ndị tinebụ na ya dị ime wuchi dọkịta na-awa ọnụ na nwaanyị dị ime kwesịrị ị na-akwa akwa mana gụnyelu m moto o nwee ife a na-akpọ moto eji were akwa akwa cha nothing ọsị m nne n'ike kwụọla ọtọ gwa ya n'ike dị marriage agwụkwụ gị ya wee mechazi alụ n'onefuru di ya anya ya na ya chọzide ịgba ma ọ na-eme exist ife sọrọ anya mebe ya chọba nwaanyị ya dukwa olu bata n'ụlọ na ọgbasọrọzi ya na ya chọrọzi ịma ka ya bidozie nazia n'okilikie silently na ya dajụ ya ego nri o dobe bikos na ọ na-abụ ya na ya na-abụsi okwu ma ewetazi na ego nne ịghọtago na ebido kpebe ikpe o wee sị ekwele ha okwu na ya ayọghị esi anya kwụọ ọnya ụgwọ ego afọ ka ọ gwasịara ya ya wee sị ya na ọ ga-enye the money ọ sị ya na ya ma nye
ugboro ịtọ ka o tigoro ife maka ego afọ ya wee gbaza nkịtị sị na ya ma njuzi anya yọtago ya emechie wee sịkwa ya bifo tie ya ife ya welu 30,000 ya jie n'ụgwọ ya nye nke ndị mmadụ ka aje nyechighebe nke a ji nwaanyị afọ ya nata 55 ịghọtago ọjụ sị na ya ma nye oke na ego ya dobe dị too much na ya mara ego na-ekwu n'ụlọ ọgwụ wekwuola ego na-ekwu n'ụlọ ọgwụ nye m ndị fọnụ ọjụ na shishi tọlọ na ya ma nye ọsị m oke ya wee gbazia nkịtị because of ihe ọ na-etie ọsị m nne ya wee kwụlụ ọtọ kpọọ this man ya forget everything about this man na-ebido kwaba akwa ya ofu nwaanyị amụtalụ bụ nke dị ndụ regardless ndị akụpụsịla akụpụ ya wee fọkọsụzia na nwa ya na ya chọrọ ịgba ma ogbogolo egbogo ma o gbedela egbede even good morning mbọsị ya chetara ya si good morning ya pụta ụtụtụ ya esie nri nye nwa ya duje nwa ya skuulu kwụọ ụgwọ akwụkwọ mee nna si nwoke nwe ekwerozi eji ego nri nọkọtadokwa ego nri na tebụl ya pụta fụdị ego nri ya hapụkwalidi ego nri jawala na ya da ewezi maka na ya chọzi infat n'olugie si ma ọkwana ya arụ n'iyalụ die wee chigetekwa azụ eke hai Chineke maka na ebe ga bido wee fụba the sign bụ na ọ fụzia ọdabatazi ya ọdabatazila etu o si abata maka ọ pụọ ụbọchị sọrị ọbata ọ pụọ mgboji si ọ na-abata si ọ na-akụ 5 o'clock di ya abata ya sị ka ife na-emezikwana ọbata ọsị ya nwaanyị ọma kedu ya sị ochimo onye agbakwa ya nkịtị si na ọ bụrụ ya ka mmadụ ga-alapụta very soon o tesiri aka ihe a mere ya wee malụ na arụ afọ echi etekwego azụ ịghọtago mana ọka adatụrụ ya adatu ọsị ma ọ pụtazi ụtụtụ ọsị ya nwaanyị ọma ka ịnụ m mmiri biko ka ịnụ m mmiri ka m ṅụọ ọgwụ ọsị m na di ya ayọ n'orie biko mana kịta na di ya na-ayọzi biko ọchị izi ozi ọyọnya biko ọsị m nne na o webọsị di etilie ife o na o nwekwa ife ame na ife ame bụ na ya mụsịala nwa wee bata wee bee nwa ụgwụ beche nwa ụgwụ dọkịta wee sị na o kwesịrị imetụ azụ aka o until ugwu nwa na akwa ịghọtago agbara m nke a nọọ kịta ka m na-amụta ya na ibe nwa gị ugwu nwa nwoke na ị kwesịrị imetụ azụ aka until ukwu afọ na ife dọkịta onye belufe ukwu gwara ha ịghọtago adị na die nọkwa ewee kwuo o wee lụọ that day o jegote azụ maka na ya ka mụsara na nwa ọfụ si na a ga-esi ya wee kwadosie ife a ga-eji wee si nri wee si ya nna biko gị sachala ya azụ sachanyela ya n'ite n'ịnụrụ ife dọkịta kwu so gba nkịtị ya sị ya biko kene ya mekene ihe a ka ya sie nri na agụụ na-agụ ya na mami ya bịara ọmụgwọ na onye nwa na-enetekwa onwe ya that day si nwoke a benye wee tụtụ onye ọla ọtụtụrụ ya ka ọ kwadiola ya ndị mmadụ kwụsasị anya wesị nwaanyị aka mụrụ nwa 1 week ago ka ị na-akụ ụda ọla ọsị m nne ya lotesie all those things ya lotesie ife a niile ewe na ọ bụ na di etiri efe maka nwaanyị o tinye ife maka gonyere m meshin ka nkwaba akwa ma ọ bụ tinye ife maka ihe enwere isi na ọdụdụ